ndewon umi bonire Ndewon. ah mama si ms na ko maze Aka so wa fam. o tsakode Awa be kwesu. ko kele de wo ke wo dimi sobugi ke de mo ba na ka de ma na sare Kevu no mean. Oh, but I didn't got to. ya fa fa important news I need to give I don't want to give a pyramid this I don't give a pyramid Mama, I will. I will from them, maybe. no watching geta I know to Igbo CNN I know kwesi na akaro na akọ geta gwa geta nte mana na isokwu ai Ụlọ ọrụ Minister of Treasure enwere akụ site na ihe nụrụ n'aka ndị nta akụkọ anyị. E mere ka anyị mata na ọ bụ ofu onye ala ha ji n'ebe ahụ na-esi akwa na indomi. O megide ọkụrụ wechi na stove ebe a na palọ ebe busara nnukwu ego. Sọọsọ Amarachukwu ka ala ha ji ajeka ndị ụbọchị nke tata. Anyị na-arịọ ọha na eze ka ha wepụ ebi ha n'ego a. Anyị jikwa otu aka ahụ na-eke ndị na-etụtọrọ ego maka coronavirus. Na-asị unu jisi na ike chefu ego ndị a n'ihi na ego na-aghọ na-aja nsụrụ ọkụ ọ na-aka Chineke kịta. Onye nwe anyị ga-agọzi unu maka afọ unu mmadụ pụrụ mmadụ n'afọ Jizọs. Amen. Ọ ya dị ka isi kwuo. otu aka ha nọ n'ụbọchị nke taa ka emesịa nọ ịkọtụgo Ọ dị ka kọtụ. ọnyụgo bịa bute akpa Mesi maka ọ ga-adọrọ. ọ ga-adọrọ rute ego Nke a wee ego. ya bụ ife abatago Ego dị. Atọ m iji anya afụ ya biko maka Chineke. Ego na-atụ m egwu. Ọ na-atụ m egwu. Ị maka na ụmụaka nọ n'ọkụ ma ga-eni dị ji ahụrụ ahụ. bịa ngwa nke gị jide ya gokwa ma ozuru ezu 1 2 3 4 ozuru 4,030 naira. 4,030 ọ nke gị ya ya ọnshi Ego niile. ihe ahụ ebe nke gị ego niile ebutere Maka Chineke ọ dị ka dị ahụ. ka ebe ị na-akọ ego ebutere Iwu mbe ọ mere na ị na-ebu ebu. 4,030 ka ị letara nye m ego niile. ọ naanị m ya eke ego agwụkwa na enekwe ndị ebe enye ndị ebe enyekwe ndị ebe ma dekwe ndị ebe Ego ndị ebe ndị emego na wara ebe a. Emego na ebutere ebe a. ka ebe ị na-akọ ọ naanị m ya eri ego Ọrụ 2 billion. ego ọ naanị m na-aga abụọ ya eri nwoke chere ma enye ndị Maka Chineke gwara ị ga-ebe ego m. Ihe agba ebe eketara ihe a. Maka Chineke. butuo ka ahụ gbasara gị Emego ego ju na akpa dịgo. bịa na nke gị Gaa na-eke gị wụrụ gị ife ọgani. gwa ego ma na Ife ọgani ife asị m gị ego ọgwụ ego bụ ihe m na-ahụ anya. Ife ọgani. ọkwụ na afụgo Ebe ka nke a sikwa. Keke ebe ka gaasị. ọ ife rụrụ n'ọrụ a Ewe. ọ were machesi tete ga ọkụ nwuru Ị na-asị were machis ego ọkụ gị mere gatị gị ọkụ. Gị mere gatị gị ọkụ ka ọkụ gbawa. rapụkọ Adịmala ka ịsọte esi. Adịmala ka ịsọte esi. enwa m mewara bara Jizọs ụkpọ gị anya bịa chọrọ mba bụrụ Ekwesịrị na-ekwe. Ihe mere gịnị? Machis ego ebe tọta naira. Okay, ma gịnị? Machis ọwụ tan naira. Machis ọwụ tan naira. Nso. Machis ọwụ tan naira. Machis ọwụ tan naira. apakwele gị aka Maka Chineke mama na-akwa gị eze. If you feel like